nze m ọzọ na tinu na-asị na gịnị mere asị na ọ na-akpọrọ atụrụ wee na-ama atụ ihe a na-atụ atụ akarịa akpọrọ atụrụ were na-ama atụ ihe a na-atụ atụ eme gịnị akarịa igbe mụrụ nze m ọzọ ekene m unu nna dịka nsogbu na ọrọrọ m na be anyị so time to chill out. Achọ m o nwere ife mere nụ nchọ ka m bute okwu ebe achọ m ka ị deere anyị ihe n'akwụkwọ mana bifo mbido ikwu okwu a biko ị bụrụ onye nne na nna n'ebe a jee nwa gị nwoke nso jee nwa gị nwaanyị nso ọtụmadị bido n'oge mee ka gị na ụmụ gị na-anụ nso kpọrọ ụmụ gị dịka enyi mana tutu nke eme buru ụzọ zuo onwe gị azụ maka ihe ị nwere ka ị ga-enye. Ọtụtụ n'ime anyị na-ekpe ekpere ifu anyị ebu ikpere na na-asị Chineke biko ndị ga-anụ nwa m bụrụ ezigbote mmadụ ndị ga-abatakwa be m n'ọdụ nwunye nwa m ha bụrụkwa ezigbote nwunye nwa ihe niile abụọ ọtụtụ ekpere nne na nna ọbụla na-ekpekwa n'isi ụmụ ha kwa n'ụbọchị ụbọchị. Anyị ncha bụ ndị Igbo kwenyere na a na-eri akụ nwa eri. Yes, ndị Igbo kwenyere na a na-eri akụ nwa eri ma ọ bụ ịzụcha nwata azụọ gị anaghị eme ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị nne na nwata nwaanyị na-azụ nne na nna ya nwoke na nwata nwaanyị na-akakwazi ene nne na nna ya anya ma o ruo na nka na-etu anya na ngwa ka anyị gbapịa ọsọ n'ihe anyị bịa. A sị m na ọ bụ akpọrọ atụrụ na-ama atụ ihe a na-atụ atụ karịa nke ihe bụ okwu. Ọ nwere nwanne ya nwaanyị na di ya bi mba Ọstrịa di ya bụ medical doctor dọkịta onye na-afụ maka ahụike ha mụtara ụmụ nwaanyị na mụta ofu nwoke ha wee chọpụta na ofu nwoke ha mụta na ndị ọcha na-eme enyi mana ha chọrọ ka ha nụọ onye Igbo ka enwe onye ya na-adọnata nwa ha ka ha na-akpa nkata ha wee sị nwa ha chọọ nwa ha wee baịbazi ịmago ọ nọ Facebook wee fụ ụmụazị be anyị Nigerian ladies ọsị na ha dị ụtọ ha na ha na-achat maka nke a m na-ekwu kịta ha abatago obodo a ndị Igbo ka ha bụ ndị Imo steeti ma afọ obodo ha. Ọ sị m ya nọzi nwa ya nwoke wee bịakwutie bifo ha natara wee na-asị ya kee ka ụmụ nwaanyị be anyị ịtọ ndị Igbo ha na ha na-akpa nkata ọ kpọchakwara m steeti afọ ha ndị Anambra na-abụ ofu onye Abia steeti he nwaanyị ịtọ jos ha na ha na-akpa nkata na ọsọsọ nyem ka ha na-ana ha ịtọchacha iPhone so mmadụ na-abasị anya gotere ya wiki onye nke ọzọ si an iPhone mamia wee na-asị ya ke ụdị ọdụ wee na-akọwara mamia na onye ọcha ya na ya na-ayị ebe a nakọtara ewe ndị esi anya go ihe konye ya na ya ghọtara this system of nyem. So maka na nwaanyị na di ya chọrọ ka amaghachi ihe a na-achọ ka ama ya n'ute onye Igbo ga-aghọta na enwere ebe ha si. Nwaanyị wee na-ebere wee sị na ya bịa gwabazie nwa ya na ndị Igbo be anyị bụ ndị na-apụ n'ọnwoke ka ọ dịrị igonye nwaanyị ihe nweta eki maọbụ inekwa ezi n'ụlọ ya anyị mana ya amarugo ebe nwa ya na-eje. Emecha bịa gwa di esi ya na-ekwe ihe na-achọ imen ha anatago wee sị m na ofu bụ ezi Lagos nke ọzọ nọ Ọnịcha then ofu nke ọzọ nọ Enugu. So onye nke bụ ezi Lagos adị woman na akọrọ m so ha natago ụmụ cousin ha abịazie nwa ya bụ ndị na-ebugharị nwa ya ha wee sị nke ahịa apụta na Shoprite ruo Shoprite the boy say take what you want. Meanwhile before that ka ọ na-akọrọ m na nwa ya bịa na-egosisi ya transactions o mere m ofu si na arụ adịrị ya. So ịmago ụmụazị amụ n'obodo oyibo achọpụtara m ha bụ ndị eji obi ọjọọ azụ ha na-afụ n'anya and when they like you with everything. Ha dọrọ ka ụmụazị be anyị eji obi ụfọdụ ji obi ọjọọ azụ ihe niile abụcha ihe isi ike na oke mmiri na oke ndọn transactions nwa ya megachara ya nke o ji bụrụ nne ya bịa n'ihi anya wee sị oh this is short of 6 months ka ha transfer agụrụ ego na-edotu wee kpọnwee sị ya mgbe ị na-transfer ego ma ị na-ajụkwa ya ajụ ịmago ọsị ya na ya bụ adults you know what you want. Ihe ji kpọwazi ama na nwa ya batara sị ya na onye nke ya kpara Shoprite na ọ sị ya take nwata wee buwe nta buwe ime ọ bụgodo onye nya o wee dị egwu akpahazi nkata dị bọ ya na akpacha nkata ịmago ọjụcha ya asị boy batasi ya na adị ọkwa show ma ya work that she have to go back to onye ọchanya ya na mami ya na try kwanu to convince nyanwa ka ọ ghọta na nwaanyị mana ihe nwa na-ekwu bụ eziokwu n'oke ọchịchọ mana ọ mana obido gụba nwa ya ụdị a ọ ya eme iwepụ nwa ahụ obi nwa ahụ meka dịte em na ọ bụrụ onye ọcha ka nwa aga maka na ha na di ya na-agba mbọ ka anụ onye Igbo. Nwaanyị wee gbata wee bịa kọrọ m ya wee sị m nekwu ihe na-eme nke ihe ya eme wee sị ya ngwa chọbaziarụ na ụdị okirikiri ebe ụlọ
na-emezi onye ahụ invite ọsị m onwe onye mmasị ahụ onye ma na-ama achọtara mmadụ nwa chọbanụ chọọ ngana soluzie n'abalị onye akadi chatị si m na nwunye mụ na ya na-ene ihe ha kedu ihe ha ga-eme wee sị ya na ịchọba nwaanyị onye ahụ ị ga-ada ya n'ọkụ ọ bụrụ na ọ nọ na-aruo Krismas unu agbagasịa tibe anya mana n'ime ihe niile tinye n'ekpere gwara Chineke okwu na-etinye anya n'ala na agaga mana ọ bụkwa na ọkụ unu chọta eme ego ozugbo aka m adịghị ya ihe mma gwadebe unu bụ na ụdị enwezi onye unu fụrụ ya na nwa unu kparazịa nkata yipepụ m ikichi atazi azụ n'ista bịa mee ihe unu ghọta ebe a na-eje ma nwunye agwa na ya emepe n'ọgbọ na ịkpa apụ obodo ebo nya bi natural nwaanyị kwenye ma ọ nwere nchọ ka m kwuo ebe a now the boy decide go me ihe etoli na o nwere ihe nchọ ka m kwuo ebe a nke izizi bụ gịnị nwata tọọ ntị n'ala ọnụ ka danda echetara m mgbe anyị pere mpe ọtụtụ ndị nne na nna bụkwa ndị azụlitere ọfụma ndị nne na nna ha bụ ndị na-emeghara akata ụra n'ime abalị akpọta nna ha akpọ ha jee saa ihu dịka ka esiri zụ m enwere mgbe eji agba nwata okwu ọ bụghị mgbe isi na-agba nwatakịrị wara ma ọ bụ mgbe nwatakịrị nọ n'nhụju anya ma ọ bụ nwatakịrị nọ na mgbagharị mgbe anyị na-eto enwere ka nna m si agwa anyị okwu ọ ga-agwa gị okwu oge na ọ bụrụ na ericha nri abalị ọkpọ ọ ga-aha sị gị bịa kọọ ya ọkọ n'azụ ọ bụrụ na ọkọ na-akọ nna gị n'azụ ka ma ọ na-akọ ọka ha ka ọ wee mara na ị naghị arahụ ụra na ịnọ ya nso na ị na-anụ ihe ọ na-ekwu ị na-akọ papa gị ọka papa gị ewere na-ajụ gị ụfọdụ ihe na-akọwara gị ụfọdụ ihe ọka esi wee zụọ anyị ọzọkwa nna gị agwakwa mkpa ya okwu o nwere ike ịrara kata ụra n'ime abalị ọkpọta ụmụazị sị ya jee saa ihu ọsachi ọsị gị jee na n'iro ma ọnwa na-eti mana o burugo gị ụzọ jee nene ma ọnwa na-eti nene ma na-etinye eziokwu ma ọ bụ ya ọnwa na-eti ọpụta ọjụọ gị ịfọrọ ọnwa isi ya ọma ụra apụgo gị n'anya mana ọ bụrụ na ọnwa na-eti ọpụta tinọpụ ọ ga-asị gị chi ya azụ ọzọ ihe ọ na-eme ya bụ iji kwado gị ime ka ụra pụọ gị na ya maka okwu mkpụrụ okwu na-agbanite ọjị ka ị tụpụrụ ya mana mara na mgbe ị na-agwa ụmụaka okwu niile a na-abacha ụmụazị na-agbanyeghị mgbe ha na-eme nke a maọbụ nke ọzọ mana achọpụtara m na ọgbọ abụ ọgbọ ada azụzụ ụmụazị azụ ndị nne na nna chọrọ ịmụ onye ọbụla chọ ka nwa ya anọpụta onye eze dị obodo oyibo mana ihe enye nwa gị ya azụ nwa gị azụ negodo ndị bigoro obodo nwata amụ n'obodo oyibo makwụ na ndụ maazị be anyị kịta bụ ndị oke ọchịchọ achọrọ m ịgwa gị na onye ọbụla chọrọ ihe dị mma ma onye ọjọọ maọbụ onye ọma maọbụ onye ohi eruo na alụmalụ anya na-asa nwoke ọbụla nne na nna ọbụla chọ ka nwa ya nụta onye ahụ ga-edo nwe nwa nne na nna na-achọ ka alụmalụ nwa ya bụrụ ebe oke na ogene oke ma ọ bụ ebe unu na-agba ọkụ nke abụọ onye ụlọ ka a na-eyiri traza na onye ọkpa maka ngene nwere onye ezi ka a na-eyiri traza onye ụlọ maka ọkpa mmadụ dị achọrọ m ịgwa gị na nwaanyị a bụ onye Igbo ya na di ya na-agbanyeghị na ha jere mba ofesi ma ha chọrọ ka ụmụ ha jee na agbụrụ ha bụ Igbo jee chọta nwaanyị ha na ha ga-ebi iji wee mee ka ama ha ghara iche iji eme ka ha ghara ịbụ nwaanyị ga-emekwa ka ha ghara wepụ ha anya ebe agbụrụ ha si mana na ụmụntakịrị nwaanyị gba anyị niile abụchacha ndị Igbo different steeti nwatakịrị na-afụbaghị anya na gịnị ya na-achatị na Facebook ịgwaba gị okwu iPhone ịgwaba gị okwu ya gote gị he ịmarụ ma onye nwa na-egara ịmarụ ma ọ gịnị jos na-eke unu si buru ezigbo tobu nka nwaanyị di ya bụ medical doctor nwoke gwara m na ya akpagwe n'ego na ihe a na-achọ bụ ndị ya abịa biri nwunye nwa ga-edefo nwa ya ahụ ghọta ya ha enyere aka zụọrọ ụlọ ụmụ nwoke eji 4 girls ụmụ ya na-ete anụgoli ofozi ofu nke nwaanyị na nke nwoke nwa ya nwoke bụ an injinia nọkwa ọfụma mana oke ọchịchị emego kịta ka ụmụ nwanne anyị nwaanyị a bụrụ ndị buru ọnọdụ otu eze edebere ha tụfuo chee na ọ bụ mmadụ na-eme ha di nke a agafekwana na mana ije n'uche ha ha bụ ndị dị smart anyị bụ nwaanyị chara acha nwaanyị wara anya achọrọ m ịgwa gị ka ị bụrụ onye nne na nna ebe a chọọ m ịma ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị nwoke na-azụ nwaanyị o biko baa na beghị taa na-erube anya na bido kịta ụmụ gị pere mpe ọzọ ị bụrụ onye nne na nna ebe achọrọ maka ibido zoba nwa gị na nwaanyị na-akpata ego na nwaanyị na-adị mma dịka nwoke cheta na ihe dị iche na ebe nwoke na nwaanyị nọ na ihe nwoke ji arata nwaanyị bụ ihe gbasatara ego ị na-anya ụmụaka amụrụ n'obodo oyibo maka n'ihi na a na-ebido n'oge che ha ọrụ n'ihu na ha bido pụta ha arụgba ọrụ kpataba ego nke ha ọ na-adị ha ihe ma nwoke ego eri ihe ma nwoke ego ha ihe mana ụmụ nwaanyị anụ na be ha ya ba n'ihi oke enweghị nke ndị ebe na-akpọ poverty nwaanyị ọbụla kwenyere na nwoke ka ọ dịrị igonyere ya nta go iji onye ịfụ na Facebook onye nke na ya na-akpa nkata
nwaanyị sị m na nke izi na nwata kwuru na arụ adịrị nwa ya transfer arị ewe ya je hospital transfer arịa 100 euros ogbu abụọ 180,000 naanị onwe ya 100 euros abụrụ ya mana e nyere gị ya idebezi ahụ ka ị bịa wee mịa nwata ya ka ị mịa ya mmemme chefuo n'onwe oge gị ka ị na-egbu. Nke ịtọ, achọrọ m ime ka na nwata rie ihe ọ na-amụrụ anya ụra atọ ya oke kịta irigoro ihe ị na-amụrụ anya nwata sị na ya achọzi ọ na na-acha atịzi ya ọ sị na nke Anambra bụzi nke na-abụ mbazi ya nwata si ya no ya biko no ọ bụ ihe nchọ ka njụ ọnụ ụmụ nwaanyị be anyị ihe a m na-afụ na-afụkwa ya ejekwuo na anụmala bekee ejee na m Germany jee Austria jee Switzerland. Achọrọ m ịgwa gị na ọnụọgụgụ ụmụ nwaanyị karịrị ọnụọgụgụ nwoke. Iche mara taa Maria taa ifuru poligami a na-ekwu it has come to stay. Ọnụọgụgụ ụmụ nwaanyị akparachiri ebe niile. Achọrọ m ịgwa gị ka ndị ga-ana ịkpọ ụfọdụ aka na-asị gị I prefer to be single than to be a kinema thunder fire devil antị onweghị ime nwuru idewekwara ahụ na-ebo single mother nwoke na-efi utoro gị bịa ọzọ gị in one way or the ịpụkwa ejekwa megere ma ọ witi nwoke na-efi utoro gị bịa ọzọ gị ya asacha ike ga ntị ị gara onwe gị ị gara nwa onwe gị oles na ị garazikwa onwe gị with vibrator good mana rite en ịchọkwa nwoke ya achọkwa ka ọ kwụọrọ gị ụgwọ nke a ma ọ bụ nke ọzọ a sị kama m ga-eriju afọ dachi ụzọ ka mma na na-erighị eri. Achọrọ m ịgwa gị onye nne na nna dị ebe a ka iwe ike jee nso ebe ụmụ gị nọ dụọ ha ọdụ bido gwaba ha okwu nna na-agwa nna okwu nne na nna na-agwa nwa. Achọrọ m ka nne na nna n'ebe a wepụ ihe anyị ji azụ ụmụazị anyị n'ọbụ iwu na onye obodo Igbo ga-anụ nwa m n'ọbụ iwu na onye ji ego ga-anụ nwa m ka ị chọọ ka nwa gị jee nọrụ na bezi nyekwarịa ngwa ọrụ eji aba bezi oke ịma na-enwe ngwa ọrụ eji aba bezi. Achọrọ m ịgwa gị ụbụrụ nwoke na ụbụrụ na-abụ ụbụrụ nke isi na ụbụrụ nke ngada. Mgbe ọbụla gị na nwoke nọ na nke ngada ụbụrụ ya nke ngada na-arụ ọrụ nwoke a nwere ike ikwu anything ọbụla nọ n'ọnụ o nwere ike imeso gị ome ọbụla nọ n'ọnụ o nwere ike ime na mana gị nwa bụ nwaanyị mara na ofu echiche ka ị nwere efe echiche ozi ogologo ihe ọbụla ị na-agụ nwoke mgbe gị na ya nọ mgbe ụbụrụ nke ụbụrụ ji bụrụ mmadụ bido rụwa ọrụ ọ ga-ebido kụwa gị gbakọba wepụba gba gị na ịbụrụ mmadụ. Mgbe ha na nwatakịrị nwoke a na-eme ọkwa na-ese ndịrị ha ego na-eme mana mgbe ụbụrụ ya chiyatara dịka mmadụ wee kwuo na Nigerian ladies bụ ndị Igbo anyị na ha bụ ndị la ego na ha bụ ndị a na-akpọbata akpọbata n'ụlọ na ihe nwaanyị ọ gwakwa m na ha ya anọgide ti Jenụwarị ahụ si ya wetuo na anya na ọnwa gafọ ọ na ruo n'obido gagharịa hapụnụ ndị bụ he na ndị bụ nta na ndị ruru ike mọsi amọsi bido gagharịba be mmadụ kpụgharịba nwa ebe unu na-eje ọ na-aga onwe ebe ijere onwe onye fọchata ọsọ ya bụrụ village gear pick up ya oke si eme. Ihe ọzọ m na-achọ ka m wetara gị aka ebe a bụ oke ọkpa jee mba nnekwu ọkwa ka daa n'ọya jiri aka gị hazie onwe gị mara ihe ị chọrọ na ndụ di nke a gafee ekwe nwekwa onye ndị si na iwu na ọ ga-anụ nda ihe m na-arụtụrụ gị aka bụ ka ị wee ghọta ebe a na-eje ekwukwe m ya ọzọ ihe akparachiri ebe niile odo n'ikpeazụ ọ bụghị ike iwu na onye ọbụla ga-anụcha di mana ihe anyị na-ekwu okwu ya bụ eji n'aka gị achụpụ onwe gị n'ọgbọ eji n'aka gị anapụ onwe gị amara chi gị mere gị ka irie ọ ka mma na iji nwayọọ kwanyere onwe gị ugwu na-enyere onwe gị anya maka ọtụtụ ihe mana ndụ a naba ahụ ji echere onwe gị echiche gị na nwoke nwere date ọgwa gị were ịma na ọjọs gba gị nkịtị ikore nke were nke o gosiri na ịbụ onye agụụ na-agụụ onye gị dabọ ikwuru iri ihe ọnụbe nne gị wee pụtara ịmakwa o nwere ka ị ga-esi wee kọdineti onwe gị tara ya ihe a m na-agwa gị okwu a dịka okenye dịka nne mmadụ mee gị invite ọsọ ya bụ nọ na Shoprite ebe si ya na enye gị mmiri ọ ga-adị shọk dịka nwoke ọ sị gị gịnị esi mgbe kaba ahụ rie nri ka ọ ghara ịbụ na iruru ebe ahụ bụ na ị na-ara anya agụ ọgụba gị nke ji bụrụ mmadụ uju afọ ijesi anya gị mmiri nye gị mmiri gịnị ya na-akpa nkata na ana-aṅụ mmiri ka m gwa gị nke bụ eziokwu nwoke a ga-ewe gị dịka mmadụ ọ nwere ike ọ bụrụ na ịgba agụ owuru n'ime onwe gị mana na ịgba na gị nwa ma ihe ịchọ m ejedebegodo ebe a emebu m ka mmepe WhatsApp group ebe a ga-anọ wee nye ụmụ nwaanyị be anyị ndụmọdụ mana mba ekweghị ntị ya dịkwa maka ụfọdụ n'ime anyị eji ntị ọ nke nyụkọwa chazie mgbe ọ haziri ya echi ọ gbarazie bịaba na bie ma gwa gị na ya jikwukwa onye dị otu ka o si gbata wee kwụrụ na nchịkọta
nwaanyị a nkọrọ akụkọ ya gbasara onye nke di ya mụrụ ụmụ ọchị n'obodo Igbo nwoke esi ya na ọma na mara eji aga kọntinu site n'ihe ọ na-eme na omume ọ na-eme na-egosi na onwe ike ijere ụmụazị ije ọjọọ na ya ga-agba ya ndụ ọ bụrụ na ọ ga-agba ndụ ya kwadobe nnabata nwoke ga-anọ obodo a 15th of December ya tụtụkọ chọọ wee ya nwaanyị bidozie gbagharịbazi akpawazịa m na fon asị m ya madam ị mara ka isi nyụọ isi ọ na-aja ikpo gbogburu nze m ọzọ daalụ